Igbo Chineke nna kere chọọ ezigbo mma pụrụ iche. Ama m na afọ vidiyo dị n'akụkụ screen ma ihe a bụ vidiyo nwanne anyị nwoke mmanse US na Army ka ọ bụ US Navy nke ọ bụ na ọwa ana m afọ bụ vidiyo ya mago mfụkwa ya ngafekwa but I didn't pay much attention. Yotago mana from according to his uniform ọ bụ US Army. And also ka ọ bịa tụele ndị be anyị ofu azụ ihe na-eme eme. Enwe mgbe nweta vidiyo last time. Enwe vidiyo m nweta last time vidiyo akịtụrụ n'afọ. Ewetara m alisa ka m masị ọka ikekwaje chekie up that video. Alisi ichekwa ya amụtakwa one or two things nkwu n'ime ebe ahụ. This our brother abịakwa bịa tikwa ọnụ na the thing. Nsukọ were ohere a wee dọọ ndị be anyị aka na ntị. Ọ bụrụ mgbe ọbụla ihe ọbụla anyị nweta ya na-eti ya na social media na-epost ya. A lot of people came for me na that video. Say ka mụnwa ya esi ebe na-eti ya na social media. While mụnwa na ebe a bụ ọmụnwa bụ onye bịa ya gwagwa ndị mee the video sị ha na ọ bụrụ ka esi eme. Enwere ndị ọya bụ ijide chọọ iwe ịgbakpọ ha n'anyị n'ike. Azụ ahịa n'oge ana n'oge. Wee were maka ihe a na-ekwu na Anambra State wee sị na otu izu ikweta n'ihe otu kwu izu n'oge na n'oge. Ekwukwa m ya sị na enwere ka ndị si azụ ahịa because na ndị ugwu na-abịa ememi na ndị be anyị n'ọhịa ememi na ndị be anyị anara agba ya na video until you discover the thing. O nwere ka esi nweta ndị ọjọọ anọ na invade be anyị because na that video na-afọcha ka ha si wee jiricha uniform jiricha pictures mgbe ha ọsọm na makpọ ha na repented ndị Boko na Haram ka makpọ ha ma ọ bụ repented ndị band na date. So mụnwa ama mkpọnwụ ha na because there are pictures mgbe ha yicha military uniform ha bụcha egbe na that video unu ya afịa. So this our brother wee sịkwa wee tikwa ọnụ na anya bụ okwu wee sị na a lot of ndị be anyị na-eme mistake. Enwere ihe a bụ ịpụta afọ na ihe mee ọnụ nwere ndị unu jide unu akaba arụ penyụa dị ọkụ mee ya quietly onye ọbụla mee gị na-ezue ọ bụrụ na unu dị 10 na that group a wee fọdabụ ihe unu niile aṅụlata iyi welu phone ofu onye nwee the video for record keeping dosie ya within yourself nwa yi na ihe anụnwa mere ebe a tụdị ama mpụ ezi eme gịnị dem okwu adaghị ya down so that na ọ bụrụ echi ihe banya na mmadụ 3 ma 4 enwego the video ịma mmazi ebe ya obitere ya esi wee bịa ịma mma ya obitere ya because ihe ọbụla anya bụrụ sọsọ ngụwama is no longer a secret mana to over for you to keep it calm ka ọ da escalating unu zụọ data ahịa ahụ ọgụkpa anya bụ nkata baa ya ka kechie dị akpa ọnụ enwere onye ya sị na anya bụ ihe leaky n'ezi. Yotago ohe dị sawa brother na-achọ ka akọwa ihe niile abụrụ mgbe ọbụla onye nke nweta anyị ejidego ha unu na celebrate maka unu jidere ofu onye while na 4 agafego because onwe ka ndị anụnwa si eme ha na like iji ofu onye wee chụọ aja. You may think that you are winning whereby you are losing. Onye nsị ka mbịa na-ekwu unu abịazi na mgbe ọbụla na-celebrate enweta ofu onye ati na video enweta nke eti na video actually shows our weakness. In process of making that video unu egosi ụdị egbe unu ji ọ bụrụ ndị ji bazooka ọ bụrụ ndị ji eke ọ bụrụ ndị ji osisi ọ bụrụ ndị ji okpiri ọ bụrụ ndị ji mma unu na-expose your security intels and your details on that video because unu ya na-eme the video ka unu gosi by then we seta ofu onye ọkpa by then helps okay na ụdị boot ha na-eyi na ụdị efe ha na-eyi ka anyị disguise ya ka ha nwee ike ka anyị ma na ya agafe na ọtago ọ bụrụ na unu bụ ndị na-eji okpiri ifu ndị ha nwa ọ bụrụ na ha ji okpiri ma mma ife ha bịawazi mgbọsọ ọzọ ha ebulu nnukwute egbe na-ekwu ezigbote okwu wee na-abịa. So sometimes we should have to also guide ourselves. Onye Chukwu na-achọ nwanne na-eche onwe because onye ndị ire gbara okirikiri ada ala n'ụlọ. We will keep speaking. Ndị be anyị also onwere onye mma some information so ya enye ka obodo wee daljụọ onye ọbụla mee gịnị wepụta ya because na agwọ nọzikwa na akịrịka na nke ikpeazụ ya. Ndị ọchịchị anyị ọkwanarịrị inyere anyị aka. Ndị ọchịchị anyị adọghọrị dị inyere anyị aka. So si ha dị after ikwujọ the government abịa kpọrọ gị. So si ya the only thing had interested in ya. Mana pụtakwana bịa nyere ụmụ ụwa aka mba adịrọ ready for it. So nene video nwanne anyị nwoke ka unu nụkwa some of the things okwu
regarding ka ndị be anyị esi wee na-eme gịnị wee na-arụ ọrụ dị iche iche n'ime ana Igbo anyị ka ndị ọzọ ghara ịmụ ihe anyị na-eme ka ọ dịkwa. Ndị Igbo, vidio na-agara maka ndị Igbo, biko eji m Chineke ya unu ọrụkwa na Biafra ga-abịa anyị nwa na-agba mbọ ka anyị nwa nọ mba ofesi na-agba mbọ ka anyị ọkakwana m na-agbakwana mbọ ka unu ga-agba mbọ ka unu kreti enu vigilante kpọọ ọnụ ndị eze unu niile kreti enu vigilante ịghọla unu akpọzie kreti WhatsApp group na-akpọ ụmụ anyị ụmụ unu ndị nọ na abroad here adịghị ha ndị ke na abroad nwa $50 $20 $100 na contribute unu ga-eji azụrụ nwa chakakpụ m na mgbe ya a na-enye unu a na-eti ihe je unu were na-echekọta obodo maka mmanya na ụmụnne anyị ndị nwaanyị biko ka a na-echekọta unu ekwele ka ndị bata unu ekwele ka ndị abara gbakpu anyị ịghọtara ọha ntụ ka ngwa unu biko gbalịa nụ okoulu unu nwere ike ama m na unu agbalị kọnzọtụ onye ọbụla kọnzọtụ ezie n'ala Igbo kọnzọtụ na-ezi unu ọ dịghị kọmpọzin unu ga-eme unu etinye na n'efere mba ụwa mba kpaanị ya n'ụlọ asị izuka mma na m na-eji kpaanị ya n'ụlọ unu kpacha ya n'ụlọ unu kpaa ya dị unu eme kreti WhatsApp group wepụ na eze aside kesi unu nwe unu WhatsApp group tigeni ya ọ dịghị kọmpọzin unu ga-adị ya si eze so na ya no wefu na eze aside maka ndị gọvanọ na ndị ha ịchụwa ha ịghọla unu ekreti WhatsApp group as ndị vigilante na-ayọzi na ụmụnne anyị ndeke n'obodo Igbo ka ha na-asọpọtụ unu kreti WhatsApp group na-akpa anyị ga-nọ na-asọpọtụ unu maka ụmụ mgbe egbe na achakakpo na unu ga na-eji echekwa obodo unu echile mgbe ndị abịara na mma na ihe ndị a okwu onye nwere moto a ga-evigo unu ewere na-agbagharị na-eche obodo biko ihe unu mere dị anyị mma ndị Igbo niile kreti WhatsApp group ndị Igbo niile kreti security group security unu echekwele gọvanọs unu emekwele anat unu emekwele vidio na-etinye na soshal midia unu emekwele vidio na-etinye na soshal midia na-eme na ihe a na mkpụrụ onye Fulani ọwụlụ unu gidere n'ime ọhịa unu asendie ihe ka o jee hụ ekekere ụwa ya gwurekukalaja ala tigie ọwụtụ unu kwesịrị ime unu emekwele vidio unu ekwukalaja ala tiye pochie onye ọbụla emechi ọnụ unu alawa ụta ka eji egbuchie ndị ka anyị ha ji egbuchiga ndị ka anyị n'ime ọhịa onwe onye ha gwaga ịghọtara ụta ka unu ga na-eji eme ha unu emekwele vidio ndị agbakpuola anyị ndị Fulani abatala onye ọwụla eretikwula onye Fulani ọwụla ụlọ nwere ndị achakakakakpụtimpom na ndị ekpekpegha pieces of iron na aluminium na chụfụchanị ha n'ụlọ ha onye ọwụla eretikwula onye Fulani ọwụla ụlọ na ala Igbo unu ọwụ unu akọsụ achọ this nonsense unu reti ahụ ụlọ sa ha dọdọ abakara dị mgbom before you know it nwere ha dọdọ ahịdị a ọha ikwesịrị gịwa kwesịrị imeni ikwesịrị imienu ofe akọla uche gị dọdowe ya ego nọ na ya dọdowe ya ego nọ na ya chụfụcha ahịa dọdowe ya dọdowe ahịa ndị a ga-eji erewie chọta ụzọ ebe ha reghie dọdowe ya ga-eji erewie chụfụcha ha n'ala Igbo chụfụcha na alụ na-enyekwele shọp ebe ha nọ ego ahụ shọpụ ndị ahụ na ebe ka ha nọ emewe mpụ n'ime abalị ha esi ebe a n'ime abalị listen to me onye ọkada ndị ọkada onye Hausa gwara m sị ọkada ha agbagaghị ya sị na ọwụ ha kwesịrị imeni ha agbagaghị na ọsọ ha kwesịrị imeni na ha jie ndị nyere ha si ha were na survey the whole na-agagharị ime obodo na-aba ebe niile nwamkpakpụ ụzọ nọ ebe niile nwa nkọrọ nọ so that mgbe ọbụla ile na-azụ siti ndị ọkada ile na-azụ baja ahụ na-azụ siti ha lee siti azụ abụlie ya elu nwa egbe ọcha n'azụ ahụ ka m gwa unu sekriti na enwere azụ siti baja ahụ ndị Fulani eji agbaga ọkada lee siti ahụ lee azụ ya na wefụta ya unu chọọ uru polisi uru vigilante unu chọ igidecha ndị a niile kọwụlụ unu kwụsịrị lee siti azụ ya na wepụta na ya disconnect ya siti azụ ya na asachi ime egbe nọcha n'ime siti azụ ahụ hem nyego unu na update secret nyego unu na hem nyego unu na fact eziokwu ka m gwagwa unu ha lee siti azụ ndị Fulani agbaghị ọkada na Owerri na Enugu Anambra Enugu Ebonyi steeti Abia steeti lee na siti azụ a niile stọpụ ọnụ ha unu chigide stọpụ ọnụ ha mepee siti azụ ha cheke n'okpuru ya wepụta siti ahụ lee siti ahụ wepụtacha ya mepe obodo egbe nọchi ya edochara ha egbe n'okpuru ya na-aga aghọta m na-agwa gị kewa eziokwu egbe nọcha n'okpuru ya he mgbe unu na secret ka unu na-amaghị egbe nọcha n'okpuru siti moto machine ha na share this video, like this video, comment, follow me without no reason. Share this video massively ka ọ gaa viral so that hem gwa gị na unu mee ihe na unu mee ọwụ mmadụ ga-agwa unu si akwụghị m inyo ọwụ mmadụ ga-agwa unu na-ekwughị m inyo try ya n'ihe a unu ga-ahụ na ekwughị m inyo
Share this video, like, comment, follow me, subscribe on my YouTube, Maris West USA. Thank you very much as you do this.